Managing Director of Maazị Christopher Molokwu amalitego ọlụ ma kwe ndị mpaghara ebe a ndị South East nakwa ndị niile na-ege ABS na a ga-eme ka ABS bụrụ ejiamaatụ nke ga-eme ka ọ bụla akwa akwụrụ dịka a na-afụ na mba ụwa dịgasị iche iche. O kwupụtara nke a n'oge ọ na-anata akwụkwọ iji wee malite ọlụ bụ ịkwara ngwongwo ABS kwanye n'aka bụ nke sitere n'aka onye nke na-apụ apụ bụ Sachido Obidegwu n'isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service. Ka anyị kpọbata onye ọrụ anyị Chibuzo Obidike ka o wetara anyị akụkọ a ọzọ. Ụbọchị ole ma ole dịka Gọvanọ Soludo tinyechara ya n'ọkwa ahụ mgbe ọ na-anabata akwụkwọ ngafe ahụ enyere ya ka Maazị Molokwu nọrọ kelee Sachido maka mbọ niile ọ gbara ịkwalite ya bụ ụlọ ọrụ ebe ọ nọziri kwee nkwa na ya ga-amalite ọrụ ozugbo ịhụ na akwalitere ụlọ ọrụ ABS ma bụkwalụ nke ga-abụkpo n'oyoyo nakwa ụlọ ọrụ mgbasa ozi eji amaatụ. O kwuru na ya ga-anabata ịtụ aro dị iche iche nakwa ndị ga-abịa ịkwado ha n'ọrụ iji hụ na ya bụ ebumnobi nke Gọvanọ Soludo nwere maka ụlọ mgbasa ozi ABS bụ nke emezuru. N'okwu nke ya, Sachido nọrọ kelee Gọvanọ Soludo maka inye ohere ịrụ ndị Anambra ọrụ ma gazie n'iru kelee ndị eji okwu agba izu ndị isi ụlọ ọrụ nakwa ndị ọrụ ABS na mbọ niile ha gbara n'ịkwado ya na mgbe ọ nọ ọrụ dịka onye isi ụlọ ọrụ nke ABS ebe ọ nọziri kwue na Maazị Molokwu bụ onye ya atụ anya ga-alụ ọrụ ọfụma dịka o si kwesị na n'ihi na ọ ka bụ nwa ikorobịa. N'okwu nke ya ka onye nọ dịka onye isi ngalaba na-ahụ maka iwu na ABS bụ ọkaiwu Juliet Amasiatụ nọrọ kwue na ụlọ ọrụ ABS bụ nke nọ ọnọdụ mwute na ọnọdụ ịṅụ ọṅụ n'ihi ya bụ ngafe ọchịchị ma nọzie kwue na ha ga-aga n'iru inye onye isi ọrụ ahụ nkwado kwesịrị ya iji kwalite ọnọdụ nke ABS.